n'ọnwa egbukwa n'aka ose egbu n'ọnwa egbukwa n'aka ose egbu ọnwa egbugokwa aka ose egbu nụ ọnwa egbugokwa aka ose egbu ọnwa egbukwa n'aka ose egbu n'ọnwa egbugokwa aka ose egbu n'ọnwa egbugokwa aka ose egbu onye ma mgbe o ji abụrụ ya egwu a bụ tributo Chidokwe Mmadụkas Ugo Ike-Eji Ike Ego ọnwa egbugokwa aka ose egbu ọnwa egbugokwa aka ose egbu ọnwụ na-egbu ọza ozuwula obodo ajụla oye igwe niile je n'ụzọ egomo igwe niile je n'ụzọ ụmụnne m onye ma mgbe o ji abụrụ ya egwu mụ ka ji bịa n'ọnwa egbugokwa aka ose egbunu n'ọnwa egbugokwa aka ose egbe onye ma mgbe o ji abụrụ ya ma oge luo nụ nwa bụ okwu n'ọnwa egbugokwa aka ose egbe ọnwụ gbolo na-akpọ nne ọnwụ mele ibe ọnwụ melụ ka nna ebela akwa onwe ibe ọnwụ melụ ka nna ebela akwa onwe ozuwula obodo ajụla oye igwe niile je n'ụzọ ego ọnwụ bụ ụgwọ n'ezienụ ka nna egwe kwema na anyị ga-ahụ ya ahụ ọnwụ bụ ụgwọ n'ọnwa egbugokwa aka ose egbu n'ọnwa egbu oke ose egbu n'ọnwa egbugokwa aka ose egbu ọnwa egbugokwa aka ose egbu egbu m ka ndị bịa n'ọnwa egbugokwa aka ose egbu ọnwa egbugokwa aka ose egbu egwu a ka ndị ebe akwa ndị ọnwụ hụrụ bebe unu ka nna agwa mụsụrụ n'ebe si n'akwa n'ọnwụ bụ ozulọra ọnwụ bụ ozulọra ụmụnne unu n'ụlọ ya tribute to Chidokwe Mmadụkas Ugo Ike Ego n'enu Ogbuefi Chidokwe Mmadụkas aka ya bụ Ugo Ike Ego abọmụlụ ọmụmụ anaghị ọmụmụ ọnwụ bulie abọmụlụ ọmụmụ anaghị ọmụmụ ọnwụ bulie ya bụ Chidokwe nwa Mmadụkas anaghị aka ya bụ Ugo Ike Ego ọnwụ na-egbu ọza ya mere ngana ndị ọnwụ ụlọ obi ha unu ka nna agwa mụsụnụ n'ebe ezi n'akwa na ọnwụ bụ ozulọra onye mma mgbe o ji abụrụ ya ma oge eluo nụ onye mma mgbe ọ ga-abụrụ ya ma oge eluo igwe niile je n'ụzọ ọnwụ egbu oke ose egbu nnụnụ n'enu Ogbuefi Chidokwe Mmadụ onye nna nọ n'ala na wadụ nọ ndị enu ike mele ogwugwo chiri ọnwụ na-egbu ọzabolo dike ọkwa ọnwụ bụlodogo nnụnụ ọnwụ na-egbu ọzabolo dike ọkwa ọnwụ bụlodogo ya bụ ike mele ogwugwo chiri ọnwụ bụlo ozuwula obodo ajụla oye n'ọnwa egbugokwa aka ose egbu ọnwụ egbugokwa aka ose egbu ọnwụ gbolo nna agbo nne ọnwụ ịbụ Ike Ego nwụzụ mmanya onye nna nọ n'ala na ya bụ ezinụlọ
esuru nọ Chidokwe Marcus kwadebezienụ igwe niile je n'ụzọ amụlụ nwa dị anwe abụnwe lụtọ ya mụ ya egwu m ka nji bịa n'ọnụ egwu a ka nji chili ọnụ m ọnwa egbu oke osi ọnwa egbugokwa aka osi gbuo ya bụ Chidokwe nwamma kasị anago adụ nọ dị elu ọnwụ na-egbu ọzamelụ ngana ọnwụ gbulu okongwo na ọnwụ gbuli asị m kwube nwa ga-agwọ ya mụlịa na ọ bụ nwa ga-agwọ ya mụlịa ọnụnụlịa Ogbuefi Chidokwe Marcus aka Ugo Ikego Chidokwe Marcus adụnọ ndị enu ike mele ogwugwo chiri Ikego nwosomma Ugo eziokwu bụ ndụ Ugo meliji osuwulo obodo atụla oyi ọnwụ egbu oke ose gbunu ọnwụ egbugokwa ka osi egbu onye ma mgbe ọjọọ abụrụ ya emume ọnwụ gbolo Chidokwe Marcus ala na-azụ nwa ị na-abiko na waza na ndokwe ka mkpụrụ obi gị zuru ike na ndokwe ọmụlụ nwa dị anwụ abụnwe lụtọ ya mụ ya egwu m ka anyị bịa n'ụnụ asị m kwube n'ụwa m ọkwa nwa ga-ahụ ya mụlịa n'ụwa asị m kwube n'ụwa m ọkwa nwa ga-ahụ ya mụlịa ike mele ogwugwu chiri ịbụ Ikego nu nwosomai Ugo eziokwu bụ ndụ na ba na ndokwe Ugo meliji onye nna ka ọnwụ gbolo dịka ọgwụ ọnwụ gbolo nwanne John Odogwu John Igwe anwụ ya bụ His Royal Highness Igwe John Marcus ya bụ Igwe ugwu nke ndị Anam Odogwu ya bụ John anwụ ọnwụ egbugokwa aka osi egbu ọnwụ gbulu nna abụ nne ọ dị n'ife ọnwụ melụ onye mma ma o ji abụrụ ya onwe nwanne John anwụ His Royal Highness Igwe John Marcus Igwe nke ukwu one of Anam wee na-ekwu maka ya bụ late Chief Ogbuefi Chidokwe Marcus na ọnwụ gbulu Odogwu ife onye mmelụ ka eji ekwu Ugo meliji ọnwụ na-egbu ọzabụlụ onye nna ọnwụ na-egbu ọzabụlụ onye ugwu onye nna ka anyị na-achọ ọgwa ọnwụ gbulu ya ife mmelụ ka eji ekwu ya nụnụ Chidokwe Marcus anaghị ọnwụ gbulu Odogwu Chidokwe Marcus anaghị ọnwụ gbulu Odogwu His Investments landlord at Asaba. He built his father's house. He built 2 decades in Mwim. He drives his own car. Onye na-ekwu okwu enu ya bụ
chidokwe mma kasana ngọgọ ọnwụ bolodowo osunwulo obodo ajụla oyi ife ọnwụ na-eme ụwa jọka njọ onwe ife ọnwụ na-eme ụwa jọka njọ onye na-ekwu okwu enu ya bụ chidokwe onye nna nọ n'ala na o mana ife o mere n'uwere ike onye na-agbalụ mbọ wee na mmụ onye nna nọ mere investment onye nna nọ mụrụ nwa wee na o osunwulo obodo ajụla oyi nụnụnụ onye mma mgbe ọjọọ abụrụ ya o igwe niile eje n'ụzọ igwe niile eje n'ụzọ ede ọmụmụ lobi fe unu ka na-agwa nụ musunu n'ebe si n'akwa onye ebe ya bụ isi anya ya na ọ bụ nwa ga-akwanye mụlụ ya oge elugo nụ ma ọ bụ nwa ga-akwanye mụlụ ya ma oge eluo ọnwụ na-egbu ọzabụlụ dịka ọgwụ ọnwụ gbuli ya isi investment landlord at Asaba he built his father's house he built 2 decades in Umikwanam he drives his own car Chidokwe Marcus ọnwụ ebugo kwa ka o si egbu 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 ice ka nje zuteze ndị oliakụ ya bụ ndị oliakụ Chidokwe esi ogele bụ na dalụ nene onye omelo ya dibe o onye omelo ya dibe o gọmive ji gwonu igwe niile eje n'ụzọ these wives Chief Chidokwe Madukas aisi ebezi n'akwa n'ọnwụ bụ ụgwọ kedu maka oliakụ Chidokwe Madukas anje kenekwe ezinne Teresa Chidokwe Madukas ezinne esi ebezi n'akwa ọnwụ bụ ozuru ọra igwe niile je n'ụzọ nọ osunwulo obodo ajụla oyi na ọnwa egbugo kwa ka o si egbue n'enu ezinne Teresa Chidokwe Madukas ọnwụ na-egbu ọzagbụlụ onye nna ọkwa ọnwụ bụlodogo igwe niile je n'ụzọ emume dị maka ụlọ ọma Chidokwe Madukas ụlọ mama ọnwụ egbugo kwa ka o si egbu ọnwụ egbugo kwa ka o si egbu ọnwụ gbolo nna agbụ nne egwu aje kenekwe brothers Egwatu Marcus aka ụgbọ ukwu bụ Ogose Egwatu nwamma kasodogwu eke ya bụ ụgbọ ukwu ibu Ogose nụ ọnwụ na-egbu ọzabụlụ onye nna kedu maka Okeke James nwamma kasodogwu onye nna nọ n'ala na unu kwadebezie nụ onye nna nọ n'ala na unu kwadebezie nwachi na-emelụ ọnwụ bụlụ Ogbuefi Chidokwe Madukas egwu a ka njechila ọnụ ọnwụ egbu oke ose
na-ekenekwe sons ụmụ ndị ka ọ mụrụ n'afọ kedu maka Jideofor nwa Marcus ebighi n'ịmalụme ọnwụ gburu Okongwo na ọnwụ elu mmae mụsi na ọnwụ amara onye ugwu ọnwụ amara onye nta ọnwụ na-egbu nna gbuo nne ọnwụ na-egbugwu nwatakịrị ọnwụ na-egbugwu okenye na igwe niile eje n'ụzọ ya bụ Jideofor nwa Marcus Odogwu Igbo Pene 1 Akudo dike ibigi n'ịmalụme Akudo 1 nwamikwa na mkwadebezi Akudo 1 na nam live in Malaysia. Kedu maka Ikechu Marcus aka Pastor live in Lagos State. Nenu Ikechukwu nwa Marcus kwadebeje ọnwụ na-egbu ọzagbulu Okongwo ọnwụ na-egbu ọzagbulu Okongwo nwa Marcus Odogwu aka Pastor Kebu Abu live in Lagos State. ọnwụ na-egbu ọzagbulu Okongwo ọnwụ egbugokwa ka ozi egbue ọnwụ gburu ọkụkụ na agba ya ka ọnwụ egbuo mgbukodo kedu maka Emma Marcus aka Ebube Agụ Nechagụ live in Malaysia. Osuwulo obodo ajụla oyi nunu ọnwụ gburu Chidokwe maka ọnwụ gburu Chidokwe maka ọnwụ gburu Chidokwe maka ọnwụ egbugokwa ka o si egbu ọnwụ egbugokwa ka o si egbu Kesi bịa nụnụnụ nwa Marcus Odogwu kendo dike eze anaghị gị ka ichi eze ị ga-echila ya eze ịbụ ọzọpụlini ego na mmekwu Odogwu na Malaysia ọnwụ gburu Okongwo na eze anaghị ochie live in Malaysia. ọnwụ gburu Okongwo na mmụọ kedu maka ndị a na-ekwu nwanne m ya bụ nwa Marcus ife ịkpala ụka anyị na-eme kwema na papa gị nwụrụ anwụ esi na nga etili nga egwu kwema na papa gị nwụrụ anwụ esi na nga etili nga egwu egwu abụ tribute egwu eji agwa late Chief Ogbuefi Chidokwe Marcus anago ndị a na-ekwu Marcus aka ndị ọgịlịga wale na nwa Chief Akaji Akwanụ na Mmikwu Anam Osiwako Egwu America live in Malaysia. Ọnọma ndị a na-ekwe onye ọ ga-adịlị mma na ọ bụ nwa ga-akwanye mụlịa biko ebesi n'akwa na ọ bụ nwa ga-akwanye mụlịa biko ebesi n'akwa onye mma mgbe ọ ji apụrụ ya ịnụlị ya igwe niile eje n'ụzọ ego m maka Chukwujekwu nwa Marcus aka Agbeyitike Odogwu nunu
ọnwụ bụrụ onye nọ na mmụọ ọnwụ elu mma ife ọnwụ melụ ka nna ebela nkwa ọnwụ bụrụ nna gboo nne ife ọnwụ melụ n'ụwa erika n'ụlọ ga-ekwuzi onye ya libia n'ọnwa ebugo gwa ka o si ebu nnụnụ ka nje kene nwanne m onye ọma bụ uju jekwe ya bụ nwa mmaka eke odogwu ibu abeghị tiki ọnwụ bụlụ okogwo na o ga-ebesi n'akwa o kedu maka omere ka mụ nwa mmaka eke omeka nna ya nwa na mma ikwu ka o si jele obi ụwa ibu omere ka mụ nwa mmaka sodogwu ibu omeka nna ya ọnwụ bụlụ dongo onye na ka anyị na-achọ ọnwụ bụlụ na ọnwụ egbugo gwa ka o si ekpunu na ọnwụ egbugo gwa ka o si ekpunu na ọnwụ egbugo gwa ka o si ekpunu ndị a na-ekwe ndị fe na-agara ọfụma ebe ị ga na-emalụme ndị a na-ekwu nnụnụ ndị a na-ekwu mmadụ kasị eke ndị ọgịlịga wale na nwa ekwu Amerịka osiwa onye a na-ekwu nwere ife ọ na-eme nnụnụ Chief Akajia nke ndị Anam na Malaysia Papa Ifechukwu n'isi ka nkenelu gị ezi oliakụ ifeyi nwa ndị a na-ekwu mmadụ kasị ntụ oyi ekondishọn ozuwulo obodo ajụla oyi nụnụnụnụ ka nje ekenezi nne gị ya buteriza nwa Chifeze na Nam omemgbe oji ya bụ nna ahụleka egbu afọ mụlodogwu nwanyị ya bụ ndị a na-ekwo egwo nwakpalaku Nikolobia ebe ị ga-ene malume ya bụ ndị a na-ekwo nwa mmakas lalọdụ ka ebu abụ na ọnwa egbugo gwa ka o si ekwu nnụnụ ọnwa egbugo gwa ka o si ekwu isi basement landlord in Nkwele landlord nakwa 33 Onitsha do landlord na Opanam Road Asaba drive Lexus Jeep kedu maka Jos Madukas aka Opene Akudo ndị ọ ga-adịle mma nụnụnụnụ ka nje kenelu gị Anyesi Christian Ọka Nnekwe aka Buru the Change one of Umewolumanam onye ọma na-esi odogwu nwa Christian Ọka Chukwu gozie gị nụnụnụ ya bụ nwanne kwe odogwu Buru the Change ọnwụ na-egbu ọzamelụ nganaghị kedu maka Sunday Ilegbunem aka Badola asụsụ ụzọ mma dị ebube 1 na ọra m etiti Anam
ike na Malaysia onye ọma Sunday Odogwe Sunday Lebunemu aka Padola Kinazanu Ibu alụsị ụzụ mma alụsị dị ebube na Lungozi onye ọ ga-adịle mma o ya bụ ndị a na-ekwe ya sị m nwoke na ego na ọnwụ bụloko iso na ndị fe na-agala ọfụma na Malaysia iso na ndị fe na-agala ọfụma na Malaysia kedu maka Ebuka James Madukas aka Mr. Common Sense na mụ igwe anam ike na Malaysia na ọnwa egbugo gwa ka o si ekwu Chukwu Ebuka ya bụ nwa James ibu Mr. Common Sense ọnwa egbugo gwa ka o si ekwu nnu ọnwa ugbolo nna abụọ nna nuo kedu maka Ngesi Nnamdi Ọrọtụ aka Asylum Too Fancy one of Miatanam Onoma Ngesi Nwanna m ndị bili nunu Ibu Ọrọtụ Odogwu aka Asylum Too Fancy nwanne atọ obodo ndị a na-ekwusi m kenego kedu maka Madu Abushi Madukas aka Quality one of Mwikwanam Madu Abushi ukwu nwamma kasị kwadebeze ọnwụ bụlụ nnọ na mmụọ ọnwụ bụlụ gongo Quality mekene yi nụnụnụ onye ọmọye kache nwile gwunemu onye ọ ga-adịle mmụọ ịmụ aka onye ka Toma Ring one of Oram Etiti Anam ike na Malaysia onye ka nwile bụ na-eme ya bụ ndị a na-ekwu nwamma ka Sodogwu n'ụlọ ya sị m oke na ego ọbọnwụ bụlụ papịa ya Toma Ring egene gịnị ike na Malaysia kedu maka Ịgbanugo maka mụ Marcus aka Itego Pot of Money one of Mwewelụmanam n'ọnwa egbugo gwa ka o si ebu nnụnụ n'ọnwa egbugo gwa ka o si egbu ya bụ ọnwụ na-enwere enyi ọnwa egbugo gwa ka o si egbu ọnwa egbugo gwa ka o si egbu ọnwa egbugo gwa ka o si egbu nnụnụ ọnwa egbugo gwa ka o si egbu nnụnụ and they go their life kedu maka Abushi Omaya Alazo aka Dembro Master P one of Umikwanam na onwe ebubo kwa ka o si efu nnụnụ n'enu Abushi nwamma Odogwu ya bụ nwa Alazo aka Ibu Dembro Master P1 Odogwu na Umikwanam kilio ndị a na-ekwusi m kene ya nụnụ ndị a na-ekwusi m kene ya nụnụ Chief of Egbunemu nwanyị nwụba ebigi Chukwu gozie gị nụnụ Chief of Egbunemu nwanyị nwụba aka Ụba na Mgbago one of Ikem Ifite Nando
na Malaysia nenu ofegu nemu oye ebige ne malu menu oye oba kanja kanaloge yap Anija Madukas aka Niger na mmikwa nam anebu mbalu ya bụ Anija nwanne ma nwa Madukas ọnwụ bụ loko gwọna mmụọ Niger na mmikwa nam odogwa anebu nunu onyom udekwe Madukas ọnwụ na-egbu ọza bụ loko onyom udekwe nunu nwa Madukas odogwe ibu akụdị n'obi ebighị n'ịmalụ mee nwa mmikwa na m kwadebezi nwata na-achọ ka ya n'ụlọ ọnwa ebugo kwa ka o si egbu ọnwa ebugo kwa ka o si egbu n'ụlọ onye mmadụ sonu nwụdala aka noni soska ya bụ ndị a na-ekwunu ya sika ka na-agụnụ n'ọnwụ bụ loko gwe ya n'osodalo aka noni soska wana mmikwa na ya bụ odogwu n'India onye ọma Ikenna Ojemba Ikenna Ojemba odogwu mamụ eze na mụ Ikenna Ojemba odogwu nunu ya bụ ndị a na-ekwo ya sika nka na gị nụ n'ọnwụ bụ loko ngwe nụ ọnwụ egwu oke osekwu nunu Ojemba nke isisi na mmụ eze na mụ live in Malaysia onye ọma Ojemba odogwu ya bụ ndị a na-ekwe ebighị isi m mụ kene ego n'ọnwụ bụ loko ngwe ya nụnụ onye ọma ndị a na-ekwunu ibe niile nwere oge nwanne wịma na ọnwụ ụgwọ ọnwụ bụ loko ngwe ebighị gị ebesi na-agwa nụnụ igwe niile eje n'ụzọ onye be ya na-ele akwa igwe niile eje n'ụzọ onye ma mgbe ọjọ abụrụ ya ọnwụ egbugo ka o si ọnwụ egbugo kwa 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 ka o si egbu onye ma mgbe ọjọ abụrụ ya n'ụlọ ọnwụ egbugo kwa ka o si ọnwụ egbugo kwa ka o si ọnwụ egbugo kwa ka o si ọnwụ egbugo kwa ka o si